Ndewonu ndị be anyị, onye unu na-alụ olu ya bụ nwaada Nnenna ya. Ewetara m unu akụkọ gbasara Mmaduka Ajọ nwa. Ụmụaka, o nwere akụkọ m ga-akọrọ unu. N'obodo Ụmụagụ, o nwere nwata nwoke aha ya bụ Mmaduka. Dịka aha ya si wee dị, Mmaduka na-aya. Mmaduka ka a na-aya n'obodo ha. Ebe ọ bụ na ị hụrụ ya, ụka akpa wee na-aga, n'ihi na ọ na-anya ihe ọ ga-ezuru. O zuru oke, o zuru ngwere. Ihe niile na-efu efu n'ala Ụmụagụ bụ Mmaduka na-ezu ya. Mmaduka ezuola ji Maazị Ibe mgbe ya na ndị be ya gara ugbo ije kọọ ihe. Ọ hụtara na onweghị onye nọ n'ụlọ. Nke a mere ka o nwee ohere wee gaa n'ọba Maazị Ibe wee gaa zuru ji ya. Ụbọchị Mgbeke gara ahịa, Mmaduka gara zuru otu mkpi o nwere. Ihe ka njọ gbasara ohi Mmaduka na-ezu bụ na ọ naghị ezi ya n'abalị maọbụ ezi ya. Ọ na-ezi ya n'ehihie, mana ọ na-ezi ya mgbe onweghị onye nọ n'ụlọ. Ọ ga-edo gị ka ị pụọ na be gị tupu ọ bịa zuo oge ohi. Mmaduka mere ndị Ụmụagụ echeta ebebe n'izu ohi, n'ihi na ọ na-ezu ihe ọbụla anya ya hụrụ nke masịrị ya. Ọ naghị ene ya n'azụ wee na-ezu. Ihe nke a bidoro chewe ndị Ụmụagụ uche, nke mere ka ha gaa kpesara igwe ha. Ka igwe nụrụ ihe na-eme n'obodo ya, ọ mara iwu wee sị onye ọbụla nke na-ezu ohi ahụ kwụsị ya, n'ihi na ọ bụ na ọ kwụsị ya, n'ụbọchị aka ga-akpara ya, na ọ ga-ekwu ya bụ eze ka udele mmụọ chiri ya ọzọ. Ndị obodo bidoro tinye anya n'ala ịchọpụta onye na-eme ihe ya. Ha bidoro tụwa Mmaduka aka, n'ihi na ha ahụbeghị ezigbo ihe Mmaduka na-alụ. Ebe ọ bụ na Mmaduka gafere, a ga na-ene ya anya, na-asụ ya aka, were ya na-akpa nkata. Mana o luru otu ụbọchị, Mgbafọ jere ahịa ka ọ gaa zụta ihe. Mana Mgbafọ dozoro eriri ọ ga-eji wee kedo ihe mgbe o ruru ahịa. Ọ nachiri azụ ka ọ gaa weta eriri n'ụlọ ya. Ka o ruru ụlọ ya, ọ hụrụ Mmaduka ka o bu ọkụkọ ya n'aka wee na-aga. O tiri mkpu tikuo ọha obodo, nke mere ka mmadụ niile gbakọta. Ha tikwara ya ihe a na-eti onye ohi, wee titara ihe a kpọrọ ya gaa na nke eze obodo ha. Eze obodo ha mara ya ikpe, wee sị ya akwara ngwongwo ya si n'obodo ha pụọ. Etu a ka esi wee chụpụ Mmaduka n'obodo ha. Ọ bụghịzi anụ elu nke o ji abụ anụ ala. O wee bụrụ ihe izu ohi na-ebute. Ihe mmụta dị n'akụkọ a bụ na izu ohi adịghị mma. Ụbọchị niile bụ nke onye ohi, otu ụbọchị bụ nke onye nwe ụlọ. Ya bụ na ihe ọjọọ niile ị na-eme, otu ụbọchị aka ga-akpara gị dịka ọ kpara Mmaduka. N'ebe a ka akụkọ nke ụbọchị nke taa ga-abịa na njedebe. Ngwanụ ka emesịanụ.